Unu anụkwarụ na Joe Igbokwe pụtalụ wee yọọ wee sị na sị gbaalụ nwaanyị ekwensu anụnwa jidelu nwatakịrị a dị 10 years ya na ya bịa na-akpọ Chiziterem wee were ọkụ gas na ọkụ waterproof wee lepụsichaa nwatakịrị mmadụ ahụ na ndụ. Unu ma na ọnya bụ akụkọ bụ okwu akpụ n'ọnụ na Anambra Steeti, nke bụ na ndị House of Assembly apụtagokwa wee sị na fa etinyego ahụ na ya na nwaanyị a na-aya enye ezigbota ntaramahụhụ. Ọnya ka apụtazi kịta anụnwa Joe Igbokwe wee dee ozi wee sị na ọma na nwaanyị anụnwa na o mefegokwa anụ na nwa ya agha akpọje n'aka ya. Unu mana onwe mgbe a na-ji nwa na-akpọnye ụmụnne ya nwaanyị na-ebe anya m anya m o na ya chọrọ ịfụ nwa ya o na ahụ adịghị nwa ya o. Ka Joe Igbokwe na-asị na nwa agha anaje ya bụ nwaanyị ya akụziziri nwaanyị anụnwa na ya bụ ife o merụ na ọ dịghọ mma, na ya jikwanụ n'aka na ya bụ nwaanyị amụtagokwa n'ife n'ife o merụ, na ya chọziri ka ya yọkwanụ mgbaalụ n'isi ya bụ nwaanyị na sị gbaalụzikwanụ ya bụ nwaanyị na ya bụ ife o merụ na ọ ma mmezikwanụ ya ọzọ. Ee, ka ka isi maa na ọ ya emezi ya ọzọ na ife o merụ na o were gị wee mụta ife. Ọ kahụ mma na o merie nwa nwa ka o were ya wee mụta ife, ọ nwa onye ọzọ ka o ya eje ka o gbuo na ndụ ka o wee mụta ife. Ọ bụrụ na nwatakịrị a nọkwu n'aka nwaanyị a 2 days ọ nọ ya anwụ. Ka m na-agụkwara na ife ọ dị na sị gbaalụzikwanụ ya bụ nwaanyị maka ya bụ nwatakịrị ọ mụrụ okunkwanụ n'aka na ya bụ nwaanyị na ọ ghọtagokwanụ ife o mee ya in a hard way ka o si wee were ọkụ dakasị nwa anụnwa n'ahụ, na akwa ya bụ nwaanyị belu mgbe a na-jie nwa na ọkụkwanụ ya bụ Joe Igbokwe na mkpụrụ obi, na ya bụ nwatakịrị adị 10 years o jikwana ọkụ wee dafụsị ahụ, na nwa ya adụghịkwanụ n'ụlọ ọgwụ and na o tonyite na ọ ya abụkwanụ nnukwute mmadụ, na ọ ya abụkwanụ ezigbote mmadụ, na ya na-akpọkwanụ ndị Naijiria ka fa join ọnya bụ Joe Igbokwe wee yọkwanụ ayịyọ n'isi nwaanyị anụnwa na nwa ya nwaanyị. Joe Igbokwe ọ bụrụkwa nwa nwaanyị ka o ku n'aka, ife o ku n'aka bụ nwoke na-abụ na o kughọ nwa nwaanyị. Ebe a ka Joe Igbokwe nọzi wee na-ajụ na si kedu di nwaanyị anụnwa n'ọkịta anụnwa ka o kwesịkwa na igosikwa n'ihu ya n'ife anụnwa na-eme gbasarụ ezinụlọ ya. Joe Igbokwe ihe eje n'ime ụlọ nganụ ka ije marụ na di nwaanyị a nọ n'ebe ahụ ka ọ na ọ nọghị ya ebe ị na-achọ ya nya anya bịa gosi face ya ka ọ yọbanụ ndị uwe ojii fa hapụ nwunye ya, ka ọ na ịmahụ na di nwaanyị anụnwa na osokwu wee chi igbu mmadụ maka ọ nọ n'ụlọ ebe ahụ. Ị na-agwa m na ọ bụ nọ nwafa ka onye ọzọ kpọ e wee mee ya ife anụnwa emere onye a, obi ya adịfa mma. Ama m nnọọ ka ụfọdụ ndị mmadụ si atụnyere mmadụ ibe fa. Ịmakwa na nwatakịrị a bụ nwa mmadụ, ọ bụ na nwa nwa gị bụ Joe Igbokwe ka e mere ụdị ife a, ihe enwe obi wee pụta n'ihu akwụkwọ wee na-edekasị ife ị na-ede, ị na-asị tịgbaghara ya na ọ bụ na nwa nwa gị nwa. Ife iwe na-ewe ọtụtụ nwoke na ọtụtụ nwaanyị ka a kpọpụta nwaanyị a ka a kụpụ ya na di ya ife na-ekwerufe egwu ka ị pụta na-atị na tịgbaalụfa maka nwa ya. So ọ mụrụ Jizọs na Virgin Maria, ife ịchọ ịkọwara m ya na nwaanyị anụnwa kịta ọ dalụ nwa ya ọkụ, ọ dalụ n'elu mbụ nwa anụ nwa nwaanyị a bụ ndị amụrụ amụ na nke ọ chọrọ igbu dalụ n'elu ọ ka unu na-afụ. Ọ maka na ọhọgụ nwa bụ Joe Igbokwe ka a dara ụdị ọkụ a mgbe i pere mpe, na ọ bụrụ na ọgụ ka a dara ụdị ọkụ a dafụsịcha gị anya na ntị na ịpụta mgbe i toro kịta na ihe nwe ọnụ ka na-akọ ụdị aka maọbụ ife onye emerie etete gbaghara ya. Tikpọtagodu kịta ka adagodu gị ọkụ n'ike na-abụ ma ọ n'aka na-abụ ka ọ fụgide ka chifo, anyị ekwe ka imetụ ya nnu, anyị ekwe ka imetụ ya mmiri, ka unu fụ ife nwatakịrị anụnwa na-agabiga. Sọsọ nne mụrụ ya n'afọ ma nya ife akwa mama nwatakịrị a bere mbọsị o jere ebe ahụ ghee esetachaghị ya bụ ife onyonyo unu mana ahụ nwatakịrị a ma isi ya. Imagine iwere ọkụ rọba na-ada mmadụ na ntutu isi, ọ na-aṅaze na-elesa onye ahụ na-elesakwu ya ma n'isi na-elesi ya ma n'ahụ, unu sịsị gbaghara ya. Na ọ bụrụ na nke a ka m ma-eji bụrụ ekwensu bụrụ onye afọ ọjọọ, ịfụrụ nwaanyị a ama mgbaghara ya, nwaanyị a ya ata ahụfụ maka ịgbaghara ya kịta echi onye ọzọ emekwa ọ pụtakwa okuru nwa n'aka si n'oku Virgin Maria ma ọ n'oku Jizọs ma ọ n'ọdị ime tị gbaalụkwa ya agbaghara ya. Nwaanyị a nwere ọkụrị na ndị mmadụ aka eji okwute wee tụwuo ya ebe ahụ ya na di ya. Ụfọdụ nọkwa na comment na-asị na fa ya atakwa Joe Igbokwe ụta na-enwere ike ọ bụ na obi ebere na-emekwana ya n'ebe nwaanyị anụnwa, mana o nwekwa ife dịka obi ebere na ya maka na ọ bụ na nwa nwa Joe Igbokwe ka a hụrụ ọkụ na ndụ a bunatara ya, ọ ya achọrịrị justice n'isi nwa nwa ya ka ọ bụ na nwatakịrị ya nwụrụ n'aka nwaanyị a na-akọ ife a na-akọ. So ọ bụzi na neba afụghị ya ka bịa gbaka ụzọ ka akpọpụta ya ka kịta anụnwa buru ozu bunarị nne na nna ya ọhịa, maka na ya bụ nwatakịrị bụ egwu mụrụ ya maọbụ atụrụ mụrụ ya maọbụ ọchịcha nwa egwu nke nyanwa bụrụzie nke nne buru n'afọ mụọ n'ụlọ ọgwụ amụọ onye nke a n'ime ọfịa. Nwa akpọnyere ya 6 months ya na ya biri ahụ dị ya ntu anụnwa fabizie 1 year ọ kụọ na akpati ozu bunarị ya nne ya. Ee, Tiwelu nwaanyị a dọọ ụfọdụ aka na ntị, ndị na-emegbu nwatakịrị fa na fa bi. Ịmalụ na ihe enedo nwa mmadụ anya, zụọ anụ nke ịmụọ nke ogo na ụmụ na di, zụba na nwa ụnụ, hapụ nke onye ọzọ mụtara. Ee, ịkpọrọ nwa mmadụ ọkwazi ya eme, kpọnarịa nne ya na nna ya na ohi igbu ya na ndụbuna. Ụfọdụ ewere ụma mma gbujisicha nwatakịrị aka, ụfọdụ ewere ọkụ dafụsịcha nwatakịrị aka. Ọkwa unu furukwa nke mekwara na Imo Steeti ka Abia Steeti. Ọkwa ya bụ nwaanyị ka na-eje n'ụlọ ikpe. Nwatakịrị ahụ ọ dara ọkụ n'aka, o si na oweje egie ka o si du na oje kuru nri na ite rie, o wee were ya aka ya tinye n'ọkụ eji esi nri, ee, mụnye ọkụ, were aka nwa mmadụ tinye. Kịta ebe na nwatakịrị ahụ mkpịsị aka na-abụ ka mkpịsị aka ịtọ nwaanyị, o onye ya anụ ya. Ee, na onye fụ eziokwu ya kwuo, si taa nwaanyị a afụfụ ka e wee gbaghee ndị ọzọ ntị. Onye mmụọ ya zụa. Oge na-erukwa ma ndị a na-amụsịsị ka agaba village na-amụ ka ịkpọke mmadụ. Oge na-eru mgbe ya bụ ịkpọnye mmadụ nwa o onwe ife emere ya bụ nwatakịrị, akpụrụ onye ịkpọnyere ya, akpụrụ magụ bụ nne na nna ya kpọnyere ya bụ nwa. Unu ncha atakọta ya bụ afụfụ. Ee, tadebe na ụmụazị unu mụtara afụfụ uru imụrụ ọnụ ya azụ ihe eji na nwunye edighị omuru 10 esi ka ịmụa 20 wanyị na aka go na nwunye edighị ahụ ịkpọghepụ ọchị na-amụ nwa. Gọọmenti ewepụtakwugwe ịmụ ofu ma ịbụọ ije kafa kwachie gị ọhụ.